Ozi na-erute anyị aka ugbu a bụ na ndị ọrụ uwe ojii mba Finland anwụchiela onyeisi ndị Biafra Republic Government in Exile bụ Maazị Simon Ekpa. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Kamgbe mkpụrụ ụbọchị atọ gara aga ka ọtụtụ ndị nsonso ndị na-eso Maazị Simon Ekpa malitere wee chịrị uche n'aka n'ihi na ha ahụbeghị ebe o tinyere ihe ọbụla na ọba ozi efere mba ụwa ya, bụ nke butere ọtụtụ ụmụ Igbo na ụmụ Biafra ndị ihe ya bụ nwa amadi na-eme na amasị malitere wee jụwa kedu ihe na-eme ma ahụ ọ dịkwa ya. Mana ozi anyị na-enwetazi tata site n'ọtụtụ akwụkwọ akụkọ ndị gbara n'ala anyị bụ na ndị ọrụ uwe ojii mba Finland anwụchiela ya bụ nwa amadi bụ Maazị Simon Ekpa ya na mmadụ anọ ndị ọzọ bụ ndị ha na-enyo enyo dịka ndị aka ha dị n'ọgba aghara na ọtụtụ ihe na-eme n'ala Igbo. Unu chetara na o nwebuola akụkọ yiri nke a nke pụtara n'afọ gara aga bụ afọ 2023 nke si na ndị ọrụ uwe ojii mba Finland anwụchiela ya bụ nwa amadi bụ Simon Ekpa, mana ha mechara wee tọhapụ ya mgbe ọ gasịrị ihe dịka awa anọ dịka ha jụchara ya ụfọdụ ajụjụ n'ihe gbasara ya bụ okwu. Mana nke a anyị ga-agụpụtara unu ka anyị si wee hụ ya bụ ozi n'akwụkwọ akụkọ Punch. Ha si, Finnish police arrest Simon Ekpa over terrorism charges. Finnish Nigerian separatist leader Simon Ekpa has been arrested in Finland alongside 4 others on suspicion of terror-related activities, including incitement of violence and terrorism financing. According to local publication YLE, Ekpa was remanded in custody by Pajat Hamed District Court on charges of public incitement to commit a crime with terrorist intent. Ogakwaniru will say, the publication reported that the Finnish Central Criminal Police confirmed the arrest in a statement on Thursday, Botata, noting that the other 4 suspects were apprehended for allegedly financing terrorist activities. Hagakwaniru Wede, in quotes, the detention demands are related to a preliminary investigation in which a Finnish citizen of Nigerian descent, born in the 80s, is suspected of public incitement to commit a crime with terrorist intent, the police said. Otu aka ndị ọrụ uwe ojii mba Finland si wee kwuo. Ndị akwụkwọ akụkọ Punch agakwa n'iru wee na-edesi, Ekpa is accused of coordinating violent actions against civilians and authorities in Nigeria's southeast region from Finland, using social media platforms to further his agenda. Hasikwa, Detective Chief Inspector Otto Huttunen, who leads the investigation, revealed the man has carried out these activities, among other things, on his social media channels. The Finnish National Bureau of Investigation disclosed that Ekpa, alongside the other suspects, 2 of whom reside in Helsinki, faces charges of financing terrorism. Otu aka ndị akwụkwọ akụkọ Punch siri wee dee ya bụ ozi, ma ama m na ọtụtụ ndị mmadụ ga na-asị kedu ihe na-eme, kedu ebe mmiri si wee baa n'opi ụgbọgịrị. Nke bụ eziokwu bụ na unu amarala na kamgbe afọ ole na ole gara aga ka ndị gọọmenti obodo Naijiria malitere wee tinyewe ọnụ na ya bụ okwu, wee na-ezigara ndị gọọmenti Finland ozi si kedu ka unu si wee gbachi nkịtị Maazị Simon Ekpa wee nọrọ na Finland wee na-eme ihe niile ọ na-eme na obodo Naijiria. Wee na-asị na ha chọrọ ka ndị mba Finland nwụchie ya bụ nwa amadi, bụ nke onye Minister for Foreign Affairs nke ndị mba Finland kwerela gọọmenti etiti Naijiria nkwa n'ọnwa 3 gara aga bụ ọnwa Ọgọst na okwu ihe gbasara Simon Ekpa nọzi na ụlọ ikpe na mba Finland. Mana maka ndị na-ahụghị ya bụ ozi, n'ọnwa 3 gara aga bụ ọnwa Ọgọst mkpụrụ ụbọchị nke 14 n'afọ a anyị nọ n'ime ya, ka anyị gụpụtara unu ka ndị akwụkwọ akụkọ All Africa si wee dee ya. Ha si, Finnish government confirms legal action against Simon Ekpa's secession activities. The Finnish government has confirmed that it is taking legal action against a prominent pro-Biafran agitator linked to the Indigenous People of Biafra (IPOB), Simon Ekpa, over his involvement in secessionist activities in Nigeria's southeast region. Hase, Finland's Minister for Foreign Affairs, Elena Valtonen,
made this disclosure during a press conference in Abuja on Tuesday. Hasikwa, Valtonen, who was in Nigeria alongside her Nordic counterparts, revealed that the case involving Ekpa is now being handled by Finnish courts, following a report by the Nigerian government. The case of Ekpa, whose activities were reported to the Finnish government by the Nigerian authorities, is now before Finnish courts, Valtonen stated during her conference. Otu aka ha sikwa wee dee ya bụ okwu onye nnọchiteanya ndị gọọmenti Finland, onye na-ahụ maka Foreign Affairs bụ nke ama dịka Foreign Affairs Minister mba Finland, kwere ndị gọọmenti etiti Nigeria nkwa na ndị mba Finland etinyewela ọnụ na ya bụ okwu. Ugbu a nke akụkọ ụwa gaala, ka m kwukwa na uche m. Na mbụ ka m kwuo ya, ọ bụghịkwa ihe niile Simon Ekpa na-eme ka m kwadoro. Ka m kwuo ya ọzọ, ọ bụghị ihe niile Simon Ekpa na-eme ka m kwadoro. Mana asị m kwuo, ana m asị na onye ọbụla bụ onye Igbo, onye ọ na-ewute na ndị gọọmenti etiti Nigeria ji Maazị Nnamdi Kanu kamgbe afọ 3 na-achụzi afọ 4 ugbu a. Onye ọbụla ọ na-ewute na-eji Maazị Nnamdi Kanu eji. Ana m asị na onye dị otu ahụ ekwesịghịkwa inwe aṅụrị na ejidela Simon Ekpa. Maka gịnị? Maka na ojiji gọọmenti etiti Nigeria ji Maazị Nnamdi Kanu ejikwa ya ka ha wee mere ndị Igbo ihe ọma, ejideghị ya ka ha mee ka ihe dịrị ndị Igbo na mma. Kama ọ bụ onye ahụrụ, onye na-ekwupụ okwu n'ala Igbo, onye na-asị na ihe a na-eme ụmụnne ya ebeela, ewe na-achọ ụzọ ọbụla ha ga-eji emechi ụdị ndị ahụ ọnụ. Mwe na-asị, ọ bụ dị ihe a niile na-eme n'ala Igbo, ọ karịala ihe na-eme na ala ndị ugwu, n'ugwu Hausa, ọ karịala ihe na-eme na be ndị ofe mmanụ. Ihe a niile na-eme n'ala Igbo akwadoghịkwa m ya, onweghị onye ọbụla m kwadoro igbu mmadụ. Mana ana m asị, ọ karịala ihe ndị ugwu na-eme na mpaghara dị iche iche nke obodo Nigeria, ihe ndị Fulani na-eme. Kedu mmadụ ole ndị ugwu, ndị politicians bụ ihe pụtarala wee sị na ihe ndị Fulani herdsmen na-eme ma ihe ndị Fulani kidnappers na-eme dị njọ? Ugbo ole ka ị gakwarala na ụlọ ọrụ ndị uwe ojii maọkwanụ na nga dị iche iche dị n'obodo Nigeria wee hụ ebe ndị Fulani nọ na nga, ndị a niile na-atọ mmadụ, ndị a niile na-ebute ala dị mma na mpaghara dị iche iche nke obodo Nigeria? Ugbo ole ka ị hụrụla ebe ha nọ na nga? Ka ọ pụtara na ha enweghị ihe ọjọọ ha na-eme? Ndị Igbo, anyị kwesịkwara ịma otu anyị si echekwaba ihe anyị nwere. Anyị kwesịrị ịma otu anyị si echekwaba ihe anyị nwere. Onwegodo nwanne anyị na-eme nke ọjọọ ya, na-emefie emefie, kedu ihe anyị kwesịrị ime dịka ndị Igbo? Ndị ọnụ na-eru n'okwu na be anyị kwesịrị ịkpọ ya, dụọ ya ọdụ, ha kpaa ya ka nkata, karịa ịrara ya nye n'aka ndị anyị makwa na ọ bụ ndị iro anyị. Maka mgbe ahụ anyị na-eti mkpu ya sị tọpụ Maazị Nnamdi Kanu, sị tọpụ Maazị Nnamdi Kanu. Maka na kamgbe ejidere ya bụ Maazị Nnamdi Kanu, mkpamkpa na-akpa n'ala Igbo akarịala. Ihe na-eme n'ala Igbo na-ejuzi mmadụ niile ọnụ. Onye ọbụla na-ebesi sị tọpụ Maazị Nnamdi Kanu. Mgbe na-asị ndị gọọmenti etiti Nigeria egebe ntị ịtọpụ Maazị Nnamdi Kanu, ihe ọzọ anyị na-anụkwa bụ na ejidela Maazị Simon Ekpa. Ọ bụ ihe ga-eme ka ihe nwa na-eme n'ala Igbo bee? Ndị Igbo sịkwa ebe aba dị otu a, onye makwa nke ụmụahịa ga-adị. Ebe udu mmiri dị otu a, onye maka ọkọchị ga-adị. Okwu m agaghị adị ọtụtụ, mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị. Kedu otu si wee hụ ya bụ ihe? Ị na-eche na njide ejidere Maazị Simon Ekpa ugbu a ga-eme ka udo dị n'ala Igbo? Ka ị na-eche na ya bụ ojiji nke ejidere ya ga-emekwanụ ka ihe kawanye njọ? Denyere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị nwa na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.